Engineer Ifo. Enugu State, Kwan. Enugu State, Kwan. Udi local government, Kwan. Kwan. Ugunya, Kwan. Where's one no? I get a 9 about Kwan. I never know. I can assure you. Anye for the chairman of Udi local government. I ain't just look about. On where I am at Chacho, I need no yet. And the kind of one, I need the solidly behind our fixer. Inshallah. 191. And I could Madam Juliet Ibekato. I show you should go. If you're a good follower, others will follow you. Each one in a follow. On your fools, nobody will follow you. I know that. And that is the much we have to say. And what to get local government chairman. That is what chairman who the local government you know. We are strong and seriously behind you. Thank you very much. Madu get not the group futa or one group or drapia group na what as you saw Yababu no kuna negianti Madu again we hike shame na gun on your goof bob. I know where you hold your gun and I'll be head goof fish up. You all are going to be head goof. I'll go up on see Nwoye. APC bo Aldimala Ndo Udi. I'm here as the head of the ward chairman. You want that no? Let me see a jail. Ayi Bundu APC. Yalan kana munegede. Egede kwen. Egede kwen. Egede kwen zone. Ayanu kweje. Ayi ke Enugu State. Ayi atata huwa hune. Ayi atata huwa hune. Nkai jeje in that lion building. Ayi na abandona waku. Ayi ma go kwen so again. Ayi na shunu. Ndegere futanigwe. Ya join on duty. Can you egere n'umuoka ward? Come in mass. Madaziene. No PDP anota huone. All work APC. Aye huone. And the I'm on I get one. I will call Enugu State. I am well no PDP. The embezzlement party. Now we come at the back. Praise the Lord. Praise the Lord. And the sea. Maybe I can wash him now. No, I told him, Carlo, can we are at the are they in the yard? We couldn't know where your name is. We get a word and then walk out.
ihe mgbe ji karị bụọ akwarube mgbe ndị etu ngozi ga-ama ngozi unu taa anaghị ahụ ụzọ nke nụ niile mgbe niile ka emege na ma ebe PDP ma ebe ARC ndị egerekwanụ na ọdụmeju ezigbote mkpa na anyị gwara unu okwu bido ruo ọnụ ụdị ihe meretanụ emekwa ihu ọbakwa ndị bụ unu niile bụrụ ndị na-aga Igbo anyị na ịbịa nkwe na ịbịakwanya ya nụkwụnyere anyị ya bụ nkwado nwanne unu nwaanyị na-anọchite anya anyị niile bikonu ekene m ndị chairman udi niile ekelekwa m ndị sekretaris anyị niile ndị niile dịkwa maka emume unu ga-akwa oge amadụ mana a na-achọ ịgba unu bụ ute n'isi na-akaghị nna na isi na-akaghị anaghị eje ọgọtụrụ kpọkpọ onye ma nkwe na anyị anaghị eji ịbadị suman ebumnobi onye mgbenye eke na bụ ọnwa onye ka akara m na-emechekwere na-ebutere isi afọ iri mee na afọ iri mmanụ nwaanyị ahụ ga-eji anọchite anya anyị abụ iwu ana ekene steeti women leader lọrọ nwankwọ ana ekene ebere okoro ana ekene ndị isi anyị niile ọnọrọbụ eji ike nji eze na-ejebe anyị ihe ọ na-amụrụ ọha ana ekene steeti chairman Molisa APC ihe niile gbasara anyị na-emetụ Chukwu n'obi echiche udo ọganihu ka ọ na-echere anyị ọ gaghị ekwe echiche ndị iro mezue amara Jizọs bara ụba n'ime ndụ gbasara anyị na-emetụ Chukwu n'obi echiche udo ọganihu ka ọ na-echere anyị ọ gaghị ekwe echiche ndị iro mezue amara Jizọs bara ụba n'ime ndụ. Ekele m unu. APC mgbanwe aha m Desmond Agụ local government party secretary Igwe Etiti coordinating secretary of the 17 local government secretaries of the state. Ana m ekele unu. Ana m ekele onye ọbụla. Aghọtara m na ọgbakọ nke taa bụ ihe Chineke chọrọ maka na o rugo mgbe APC ga-abụ pati a ga-arụ ọnụ ka esi arụ ọnụ pati ghara ịbụ na pati bụ anybody's personal estate ma ọ bụ ihe ofu onye ji emere biznes mana pati a ga-eguzobe mee ya ka ọ bụrụ pati ga-emeri elekshọn maka ihe eji eme policies eji afọm pati ka emeri elekshọn ọ bụrụ ka anata mmadụ ego tie n'akpa APC biko a na-akụkwado na eke ebe a ga-abịa mma otu o ga-esikwu okwu mma nkwụnwu asụ APC MC amachọrọ ndụ na-ekwu okwu ọfụma coordinating secretary of all the whole local government secretary in Enugu state 17 local government n'akụkụ ọbụbụ otu na-akpọ secretary of the CBN ọ ya bụ financial secretary state Sidney Eze ọ gara adị ya na-atị ọ si APC mgbanwe. Thank you. biko gwa anyị obere okwu. Okay, APC ịta ka na-abịa because ebe a pụtara marụ iweta all the same achọrọ m ikele onye ọbụla n'ebe a ụlọ akwụkwọ unu ka o si wee dị. We are all happy na amụgo a new APC in Enugu State. APC dị battle ready to win elections in the future. Ọ bụrụ ụdị nke a na-emebu before. So unu ekele ndị shine n'ebe a Barrister Mrs. Juliet Ibekako, Honorable Njeze, the acting state chairman, SUD, Lolo Nwanko, and the host of others. Thank you. Onye kwugo ga-ekwukwa ma o mecha. APC Enugu ọgawa kwenu kwenu. Aha m Ebere Okoro, Treasurer APC Enugu State. Abụ m onye atị na Ojiri Local Government Area.
o nwere ofu ihe mere m ji like ebe a m bịa egede ụmụọka wọd enwere ụmụọka be anyị amụghị ụmụọka ama m na ụmụọka ahụ ga ndị nke ebe a ga-ahụ be anyị ka ha si ebe a ọ dị mma n'obi ama m na ndị ụmụọka na-emesi iji ike ebe ọbụla ha nọ ogologo okwu anaghị ekwu ya n'ụka mgbede. I recognize the senior special assistant to the president on judicial matters. I recognize Honorable Njeze. I also recognize my able chairman, Comrade Esiude, and every other leader of the party here. Nobody can name ihe a na-eme na politiks oge oge sidoro obodo mma ya ka anyị na-eme nke anyị adịghịkwa iche onye ọ kara obi ya bịakwa soro anyị ka a gaba maka na akụkọ a na-akọ na asị a na-asịrị ndị mmadụ akarịgwokwa emechakwara tata sị na national na-abịa ime verification dozins bụ asị eme mitin dore dey akanye ekene ma asịsị ndị nwere asịsa positions ego na steeti nyere ma local gọọmenti ama kama na onye amaghị ihe anaghị amacha ihe ọfụma ọ bụrụ onye maara ihe ọfụma onye anaghị enyebu gị ihe nakata teta ụra nyebe gị ihe irite ha ga-enyere nyekwata gị ọzọ nye gị ọzọ ị ga-ama na ihe gị o ji karịrị akarị ọ ihe anyị ozi ka a na-eke maka my friend the financial secretary nwere kwesịrị a na-ekwu okwu ihe a na-amaja mmadụ ime igwu okwu asị asuspenda igwu okwu asị expulsion igwu okwu asị nke ọzọ na nke ọzọ on expulsion na suspension ka a ga-eji win election n'Enugu steeti anyị ga-atọ n'isuspend mmadụ na ime ndị mmadụ spọt APC ada election ọkwe ọrụ onye goro ọrụ ihe akwụrụ ya n'ụgwọ ka ọ bịara ime mana anyị ama nnabata na mmadụ ga-atọ n'isuspend na ime ndị mmadụ spọt na pati ụbọchị aga onye na-eme mmadụ spel onye na-asuspend mmadụ asuspend gwu ya ọ bụghịzi chairman bụzi Comrade Esiude ebe ọgụ akakọ mma nụrụ ọgụ si nụrụ ọgụ n'isi ihe ebido okwe chairman anyị nọkwa ebe a etu a ka e ga-esi meri ya ruo n'isi ọ bụghị onye bụ ụzọ kpawa isiokwu ka a na-ekere onye kwuru eziokwu anyị jikwa eziokwu anyị kpenyekwa akwụkwọ anyị ji gosiwe gị ị ga-amakwa na ihe a na-eme na ebe a na-agatere aka chi ejibegwo oge adịghị ka ndị ọzọ wee kwuo ndị be anyị ndị alụkwanụ biko achọrọ m imetụ aka na obenye ikpeazụ kwuru na ihe o kwuru ọ na-atọ m ụtọ tupu ọ sị na esewe adịmala ike esegide asị na-alawa azụ a ga-esere ya n'isi ọ ya my own so ka eserukwa ife n'isi o mesegwe n'isi maka madụkwa ya APC kemagwụlakwa A, B, and C ujikweshadike na-enye ọgụ ebidoro na ajọ n'ifu nwoke richi nwoke ihe ọ dị ike bịa piri abụba ihe anyị nọ na mbụ ọ dị ike bịa ma gịnị piri abụba ujikwa na ọ dị ike bịa piri abụba ihe ọzọ ha anawo and ha anawo today God has blessed us with able chairman Esiude. God also bless us with so many Udi people. Nekere nwanne anyị nwoke okpokpo red Honorable Njeze oke nwa ka ịbụ nekwe ada eje mba ada iruo ka ị na-eje ihe ọbụla chi na ike akwụcha ụzọ ihe ọma kwuru n'elu ọkwụrụ n'ala anyị ka eji ọkpa gbawa ihe ọma ọsọrọ ekwensu na ọsọghị ya mmadụ ọbụla na-abịa arụghị aka na arụ anyị niile aka as far as this party is concerned in the local government. So we are at your back. We are solely behind you. As the PRO Enugu West, I am before you and I am behind you. I am always with you. Come rain, come sun, in Jesus' name. Ogologo kwadro n'ụka mgbede nwa bụ onye akụ dị ewa n'Igbo etiti local government. Ọ na-azụba anyị ka ọ bụ na-azụba anyị ebe a anyị nọ n'iru bụ unu na ọ bụ na-azụba unu nwa bụ ihe nọ n'azụ
nke aha dị I stand on existing protocol. Ọ bụ m kenebe prọfesọ injinia Odenigbo, ọ bụrụ maka Njeze, ọ bụrụ maka onye isi anyị Ibekan, ọ bụrụ maka other honorables and party executives. Esi Ude bụ our chairman, our woman leader. Kenewegokwe, ọkwọta ekeneze ka ịbụ. Nke gwụrụ. So n'ihe na-ekwu bụ na ihu unu ga-aghọta bụ mụnwa bụ Hyacinth Nsude, mụnwa ejego house oge Chimaroke bụ gọvanọ. Ya bụ bido na 1998-99 mụnwa ma ihe niile mere n'Enugu, echiro m Enugu wee pụọ bido 1998 rute taa. Ya bụ ọ bụrụ na ọ bụrụ ndị nọ ebe a tata, APC anwụgo n'Enugu. Biko onye kụrụ aka ya bido aka onwe m. Ọ bụrụ na ọ bụrụ ndị nọ ebe a tata, APC anwụgo n'Enugu. Ịkụ aka ibi aka n'obi si. Ọ bụrụ na n'ụchọ ka APC nwee ebe ejedebere n'Enugu, unu kpọba ndị ọzọ sị ha bịa sobe ndị nọ ebe a. O nwere izu m ji wee na-ekwurie nke a bụ nke mmegodo nya. Ihe m na-achọ ikwu bụ na APC niile nọ n'Enugu na-abụrụ ndị nọ ebe a, ma ọ bụ ndị ga-esobe ndị nọ ebe a, ha ncha nọ na gọọmenti haus. Nyanwa ka ọ bụ ihe a kpatara na onwe nwụrụ pati ọbụla na-ewu na elekshọn n'Enugu na-abụrụ pati na-achị n'Enugu. Onwere nke na-ewu na lokal gọọmenti na-abụrụ pati na-achị n'Enugu, mana ụdị ha adịghị eme na Anambra steeti, ụdị ha adịghị eme na Ebonyi steeti, ụdị ha adịghị eme n'Imo steeti, ụdị ha adịghị eme na Abia steeti. Ọ bụ Enugu bụ ihe dị iche. Eregokwa anyị niile o. Anyị ka ọ dịzi ala. Ndị nọ ebe a bụ ndị sịrị ihe okwu na-esegodi n'Enugu na APC bụ abụrụ okwu. Ihe ojiwe wee bụrụ okwu bụ na ndị nọ ebe a sị na APC kwesịrị ịnọ n'Enugu nọrọ n'Abuja. Mee ndị nke ọzọ ndị APC anọrọ ebe a sị na a ga-ekpochefu APC ka ha na-anara sọsọ ụgwọ n'Enugu. Ọgụ ihe na-ese okwu bụ ihe a. Oge a ga-ekwuzi okwu ka nkwu ihe nchọrọ ikwu. Ndị be anyị ekene m.